Igbo ndị ọma nji eme ọnụ, ekene m unu wee na-anabata unu n'ihe ọmụmụ nke ụbọchị tata n'ebe a bụ Bịa Mụta Igbo. Ọ bụrụ tata bụ izizi ị na-afụ anyị na-asị gị nnọọ, wee na-agwa gị na ebe a bụ Bịa Mụta Igbo bụ ebe a na-amụ ka esi ede, ka esi asụ na ka esi agụ agụmagụ ọdịnala Igbo. N'ebe a ka ị ga-amụta ihe niile gbasara Igbo. Ohere dịrị gị ịjụ ajụjụ n'ihe ndị nwa gasịghị gbasara Igbo. Ọ bụzi ọrụ dịrị anyị inye gị nkọwa na azịza nke ọbụla. Na mbụ, ka m gaa n'iru kene unu ndị na-akwado anyị, maka na obi bụ nsọsọ aṅụrị oge m fụrụ ọnụọgụ ndị na-esonye n'ihe anyị na-eme ka ọ na-agbagote. M wee na-asị na ka unu si akwado anyị na ihe dịka nkwado agaghị aka unu. Tata anyị ya gaa n'iru wee kọwaa isiokwu anyị bụ na asụsụ Igbo ezuru oke. Ma tupu anyị aga n'iru, ka anyị mee ngwa ngwa zaa ajụjụ nwanne anyị nwoke jụrụ anyị, ajụjụ nke ụbọchị nke tata. Ma tupu m tụpụta ajụjụ ahụ, ana m etinyetụ obere ihe wee na-asị na ọ bụrụ na ị jụọ ajụjụ wee chọọ ka a kpọọ afa gị bụ onye jụrụ ajụjụ, biko gbaa mbọ mee ka anyị marụ. Ọ bụkwa na ị chọọ ka a kpọọ afa gị, mekwazị ka anyị marụ. Echere na eme nke a na ọ ga-eme ka nkụzi anyị ebe a na-atọwanye ụtọ. Ị nwekwara ike ịgwa anyị afọ ị na-aza n'ihu akwụkwọ, ndị mmadụ nwekwara ike na-esonye gị. Ajụjụ a wee bụrụ, kedu ihe kpatara na oge nna ma ọ bụ nna nna gụchalụ mmụọ wee hapụ ihe o ji wee gụọ mmụọ, maka na o nwekwanụ nke onye buwara na mmụọ? Oge adịghị anya, ụmụaka tolite, ihe ụdị otu ahụ enyebe nsogbu n'ezinụlọ ahụ. Na ọ pụtara na ọgọ mmụọ adịghị mma ka esi kwuo ya. Ewee n'ebe anya na ajụjụ a, efu na ajụjụ a bụ ajụjụ mara mma, maka na ihe dị otu a na-eme n'ezinụlọ dị iche iche. Agaghị m egbu oge n'ịza ajụjụ a. Aga m eji ihe ọmụmaatụ wee zaa anya, maka abịa na ajụjụ gbasara ụdị ihe dị otu a, ana m achọ iji ihe ọmụmaatụ wee zaa anya ka gị bụ onye na-ege anyị ntị wee werezie amamihe nke gị nwa wee tinye na ya bụ azịza wee ghọta ya nke ọma. Kedu ihe m na-ekwu? Ọ bụrụ na nna nna gị kụrụ mkpụrụ osisi, ka anyị wee mango wee maa atụ, o wee kụọ anya bụ mkpụrụ osisi a wee pulite, o wee bụrụ mango Igbo. Mana ụnụ bụ ụmụ ya ma ọ bụ ụmụ ya achọghọ nke ahụ, na mango Igbo a na-amasị ụnụ, na nke kacha ụnụ ụtọ bụ nke German, ụlọ nke a na-akpọ German mango. Ihe ọ na-eme bụ ọhụrụ nke Igbo ahụ taa, o jee n'afịa gotere ụnụ nke German, anọkọta ọkụkụziere ụnụ ukwu nke German na ebe ọzọ ụnụ nwere anị. Onye ọbụla uche onye ọbụla dịzie na nke ụnụ ka wee chọọ, o wee bichaa ndụ wee nwụọ. Nke Igbo anwa ụnụ anaghị ata, onwe onye na-eje ụga n'ukwu ya. Mkpụrụ osisi achachazịa,
ọ dachakasị ya n'anị wee metọgasị ya anị. Agbụ bịa bịa ọ dachikọ ebe niile. Nkụ ya nke kpọrọ nkụ bịa ọ daa n'elu gbamgbam na-adapụsị gbamgbam. Onye dị otu a wee sị, gịnị mere ukwu osisi a ji adapụrụ gbamgbam na-adatọsị anị ebe nna unu ochie, nna nna unu si na mkpụrụ osisi a magburu onwe ya? Otu a ọ na-emebisi ihe na-adatọsị anị, kedu ihe unu ga-eme? Maka ọnya bụ isi sekpụ ntị, ihe a ga-eme ya. Ị na-anya na ya efu na ihe ị ga-eme ya bụ na ị ga-agbagodo mbọ gaa chọwagodi onye maara elu ọbịa wee dụkasịwa anụ mango nwa, maka na ọ ga-etopụsị. Mana ndị na-asụbata n'ụlọ egbuchanata ya. Egbusịa, ọ bụrụ na mkpụrụ dị ya n'elu, eburu ụzọ họgọ nri, ahọcha ejele n'afịa maọbụ kpọọ ndị na-ata ya nị ha taa. Egbuchata ya, egbuchacha ya ewe were na azịza mbara wee zaba anị ihe o metọsịrị. Emechaa ebupụọ mbara dị ọcha. O wee bụrụ na ụnụ achọghọ ka ọ dịzi na mbara ebe ahụ na onye na-ata ya anwụgo, kedu ihe unu ga-eme? Ị mara na unu ga-achọkwa onye ma ka esi egbu osisi, ma ọ bụ unu achọ onye mango Igbo anwa na-amasị wee sị ya na bido tata gawa biko na-enekọtara anyị mango ọnụma anya. Ọ bụrụ na ọcha họọ, lee ndị ị ga-ele ele, taa ndị ị ga-ata ata. Mana gba mbọ fụ na ị na-adụkara anya ka abụbụ ya ghara ị na-abata ụlọ. Gba mbọ fụ na ị na-enete ya anya, biko na-azachasịrị anyị mbara be anyị na anyị ga na-akwụ ụgwọ, ọ kachasị mgbe ụnụ anọghị nso. Mana ọ bụrụ na ụnụ achọghị otu a, na ụnụ chọzi ka ewepụ ya kpamkpam, ị ma na ụnụ ga-achọba onye maka esi adụ osisi. Ọ bịa maka ịkpọ onye amaghị egbu, o gbubu ya, ikekwe ọ dakwasa n'ụlọ, mgbe anwa nsogbu adịzi ebuọ. Mana ịkpọ onye ma anya ya, efu na ọ ga-ebu n'ụzọ dụkasịwago nne ya, mechaa ihe kwesịrị ike ime, dụkasịcha ihe kwesịrị ike ịdụkasị adụkasị, wee weta ụdọ makwunye n'osisi ka esi amakwunye ya. Ọkpọ ọnụ ndị ga-enyere ya aka wee doo osisi anwa n'uhu ebe ọ gaghị emebi ife. Mana ihe ndị ọgbara ọfụ na-eme bụ abịa kpọọ onye ọ na-ahafuru ji mma, akpọ anya sị abịa na o nwere osisi na-emebiri ife. Ụfọdụ ọ bụrụ na onye chọrọ igbu isi na ya achọgbu isi ọ chọrọ igbu, gafetezi ebe ụnụ fụ na o nwekwara osisi dị ebe ahụ, ọ sị na osisi a na-emebiri ụnụ ihe, na osisi a na-emebiri ụnụ ihe, ụnụ asị ya na ihe anyị kwere eziokwu. Ọ bata wee were ụgama ma ọ bụ mma, ọ chọkwa ụdị ịma na ọ ya ada n'ụlọ, ọ chọkwa ụdị ịma na ọ ga-emebiri ụnụ ife. Ikekwa ụnụ ga-alụchara ụnụ ọfụ, uwe bụrụ osisi nta, osisi ahụ wee daa n'ụlọ bụ ụnụ, igwodogwo ihe niile tigbuo. Mgbe anwa efu na ụnụ ga-atawakwa ahụfụ ya, wee lụọkwa ụnụ ọzọ, mewekwa ihe ndị ọzọ dị iche iche. Efu na ọ ka mma na ịkpọrọ onye ma anya ya, onye ama ama na ọ na-adụ osisi ọfụma. Ọ bịaruo ebe ahụ ọ maghị ihe ọ ga-eme, maka na agadi na-eke ogiri bụ nya ma ijiji anya kpọrọ. Ọ bịaruo ebe anwa amakwunye osisi anwa elili ka esi amakwunye, jiri nwayọọ na-egbu ya ruo mgbe a ga-adụ ya adọ anya. Nwere mgbe anyị na-eme ya, ịdọrọ ya anazi egbu ya adọ anya na uhu ebe ọ ya emebi ife, wee ji nwa birisie nkụ ya. Mgbe anwa nkụ ya gbakwuo n'urunu. Ya bụ ọ bụrụ na ị nwere uche ịghọta ajụjụ a ka esi wee zaa anya, ka anyị banye n'ihe isiokwu anyị nwere n'ụbọchị tata. Asụsụ Igbo ezuru oke. N'eziokwu, asụsụ Igbo zuru oke, zufee ezufee, maka na ọ ihe
anya mmiri na anyị bụ ndị Igbo na-eso ekwu na asụsụ Igbo ezughị oke, mana asụsụ Igbo zuru oke, zufee ezufee. Ị na-anya na mkpụrụ okwu abịdị Igbo na mkpụrụ edemede, ọ bụghị mkpụrụ okwu, mkpụrụ edemede abịdị Igbo, ị ga-achọpụta na onweghị ụda ọbụla adịghị na ya. Dịka abịa na nke ndị iti, ihe dịka ndị ukwe ha kpọrọ kwaya, inene anya na nsụpụ ya, ịgwagodi m na ihe ahụ na otu agwa kwesịrị nke isi wee dị. Ya ịfụ na asụsụ ndị iti ndị anyị na-eṅomi ka wee lie mperi, na nke anyị bụ nke Igbo ka wee zuo oke. Mana a sị na onye nọrọ ebe ọ nọ a na-agụsie ike. Asụsụ Igbo zuru oke ma abịa n'ihe niile gbasara Igbo. Onweghị akụrụngwa ndị Igbo mepụtara enweghị ihe a na-akpị ya n'Igbo. Onwekwanụ okwu a na-ekwu gbasara Igbo enweghị ihe a na-akpị ya n'Igbo. Kama na ndị mmadụ na-emezi ha bịa, ha ewelu ihe si na mba ọzọ na-ajụ anyị ihe a na-akpị ya n'ala Igbo ma ọ bụ n'asụsụ Igbo, ụwa bụrụ ihe jọgburu onwe ya. Asụsụ na-amụba amụba maka na chi na-efo ọkụkọ a na-enwe di. A na-enwe asụsụ mmụta nke ebitere ebite n'asụsụ ndị nke ọzọ. Ihe mere eji ebite asụsụ ebite bụ iji maa atụ. Anụ ndị Hausa na-amị a na-akpọ suya, anyị bụ ndị Igbo amaghị anyị ya. Ọ ndị Hausa bidoro mebi ya wee buru ya ebubata n'Igbo, anyị tọba anyị ụtọ. Kedu ihe anyị ga-eme? Anyị esoro ndị anwa na-amị ụdị anụ anwa na-akpị ya ihe ha na-akpị ya suya. Dịka kedu ihe ọzọ m ga-eji wee maa atụ? Abịa n'akụrụngwa ndị ọcha mepụtagasịrị anyị, dịka nke anụnwa anyị ji akwụnye ekwentị anyị n'ọkụ akpọrọ power bank. Ọ bụghị anyị rụpụtara power bank. Kedu ihe iche na anyị bụ ndị Igbo ga na-akpọ ụdị ya? Ihe abụọ na agbụrụ gị ka o si, ihe abụọ aka ọlụ gị, ihe abụọ nke rụpụtara. Ihe ị ga-eme bụ isonye ndị onye rụpụtara ya na-akpụ ya ihe ọ na-akpụ ya, eji isi ka omenala ndị mee gịnị dịrị ndị, maka na asụsụ ndị bụ omenala fa. Onye na-asị na asụsụ Igbo ezughị oke, ọ nke oyibo zuru oke? Isi na asụsụ oyibo ka wee zuo oke karịa asụsụ Igbo, ngwachelu ka anyị wepụtawazie ụmụ okwu Igbo. Ịbịa n'okpuru ihe onyonyo na nkụzi a, idepụta m ihe niile a m ga na-akpọ, ịgba mbọ na-edepụtara m ihe a na-akpọ ha n'oyibo. Nke mbụ, kedu ihe a na-akpọ okpensi n'oyibo? Okpensi. Ọfọ, kedu ihe a na-akpọ ọfọ n'oyibo? Kedu ihe a na-akpọ ikenga n'oyibo? Gwa m ihe a na-akpọ arọbinagụ n'oyibo. Kedu ihe a na-akpọ nyikiripụtụ n'oyibo? Gwa m ihe a na-akpọ ọgaragidi n'oyibo. O nwere ihe a na-akpọ ọkwamiliko. Anyị ekwuezi maka aja nsa eji ama ụsụ. Kedu ihe a na-akpọ ihe ndị a n'oyibo?
efu na asụsụ ndị bụ ugwu na ihe dịrị ndị na ị gaghị eji asụsụ ọzọ wee bịa na-agbakwunye na-esi ogo ma nke ka ibe ha. Achọba Igbo anyị ka ụtọ. Iwelu ndị mmanụ ndị Igbo ji eri okwu bụ ilu were asụsụ Igbo wee kpachie inye obere akpaala okwu, ịfụ na asụsụ anyị dịkwa n'ebe. Mana ọ maka na anyị na-ejizi nkata anyị were ekpe afịa ka isi na anya ji wee dịzi mụ na gị ụtọ ọ dị anyị. Asụsụ Igbo wee werezie ofe ụkwụ wee kwụrụzie n'ala Igbo. Ya bụ malụ amalụ na asụsụ Igbo zuru oke ma abịa n'ihe ọbụla gbasara ihe Igbo na ihe ọbụla ndị Igbo lụpụtara na ihe ọbụla ndị Igbo nwere, ma nri ma akwa anyị na-eyi n'ahụ ma mmiri anyị na-aṅụ ma mmanya anyị nwere mmanya ngwọ, anyị nwere nkwụ enu. Ihe niile gbasara ala Igbo na omenala anyị na ejije anyị na ekike anyị na ihe niile Igbo ji wee dị ebube nwechara ihe anyị na-akpọ nke ọbụla. Na ihe ndị anyị ọnụ na-akpọpụta wee na-asị kedu ihe a na-akpọ ya n'Igbo, na ihe ndị ahụ bụ ihe ndị si na mba ọzọ wee bịa. Ọ bụrụ na anyị na-anya anyị enweghị afọ anyị ga-enye ya, anyị esoro ndị wetalianụ kpọba ihe ha na-akpọ ya. Mana ihe kazi mkpa bụ na ị ga-edi ya n'akwụkwọ, ịgba mbọ na-edi ya na nsupe Igbo, ịgba mbọ na-eme gịnị, na-ede ya na nsupe Igbo. Anyị ga-ejedebe ebe a n'ụbọchị nke taata. O kwego anyị ghọta na asụsụ Igbo zuru oke. Na nkụzi na-abịanụ, anyị ga-enebara ngili Igbo anya. O nwere ihe a na-akpọ ngili Igbo. Anyị amara na ngili Igbo ọ na-azọ asụsụ Igbo azọ ka ọ na-egbu ya egbu. Ya bụ chebuli anyị n'ihe nkụzi na-abịanụ ka ị mara ihe bụ ngili Igbo. Ya bụ daalụnụ hienne n'oge unu na-ewepụta unu ji ege anyị ntị. O wee na-asị na ọ ga-adịrị anyị na mma. Daalụnụ.